Igbo Igbo ndị ma njem na ekene kwa mụ n'ụbọchị nke taata. This video na afọ ebe a masị na afia dị boy Igbo ekene onye amagunze ekene ba afia. So ebe sị na this boy na kpamkpamkpa na village ha nọ na-eti mbodo mbụ nọ na akpa anyị ndị mmadụ nọ na-anapụ mmadụ ndụ ha anapụ ihe n'ike based on teacher level. So one thing lead to another aka wee kpalie ya gidi tele ogbe tele ose o wee gbanahụ ha. So ha na-asị biko ebe ọbụla follow this guy afia bụ ekene onye amagunze biko according to the video because mmadụ achị na ihe mshin unu ka enene the video ka unu fe ihe men asị na ebe ọbụla follow this young man because ịchọbi ya jide gị mee gịnị gị chọma jide because na anụ arụkịta anụ nwere obodo ha da alara ụla onye ọbụla o mere onye ọbụla ụla anya sam n'anya. So biko na ịbụla onye amakunze bụla anybody that you come across this video try and share it as na afa dị ka bekene una na-aghọta ọlụ anyị bụ na dị social media na afọ ihe dị ya anya ekwesịrị ikwu ka ọ dịla onye ọbụla na anyị eweta ya kwuo ya kapịa ya ọnụ so that echi kada asị na ekwuru ekwu mere okenye mana ekwu anụrụ obi ihe gburu nwata mana ekwughị ekwu afọ ekwughị obi ihe mere gịnị okenye ejikwa meghara wee na-asị ndị Igbo anyị biko all this tigbu ezogbo amakwa m mgbe iwu bido dị one ahụ Igbo eji mara Igbo bụ be your brother's keeper. Ọ dịzịa ka ndị Igbo n'obodo oyibo akazi ndị nọba anyị amarịzi ihe bụ a na-eme nwanne because ihe na-afụ n'obodo Igbo nwere ka ọ bụrụ ịnega afụ na onye abụ onye Igbo ghọtagodo aka ntị ịnega afụ na onye abụ onye Igbo o nwezi ike ajụba ya post video ka ama na ya afụ ndị m ya mana ndị ebe a kịta mmadụ ya pụtafugoro na onye Igbo ibi ya na anwụ ịma na onye abụ onye Igbo onye abụọ nwanne gị ịkpa ngwa kwesịzị ịnọ bụrụ ihe obodo ji wee chịrị bụrụ ihe obodo kwesịrị defend obodo gị bụzikwa the person ọ ya abụzi ahapụrụ gị ihe a na-efu bụzikwa the person ọ ya abịa nọrọzi ọ dịzị aka ya sị na mmadụ anọrọ ya ọ na-adị na mma ọ na-aha biko ọ dị ọkwana na mma biko share na this video share ya subscribe on this channel ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. I greet you, my lovely fans and friends. Always ikuku. Ega for this guy na-ekwu ife ebe a na afa ebe ekene. Onye obele nwa ka ọ bụ na amagunze dibe ka ọ na-alụ. This boy egbugidere ndị mmadụ, gbugide ndị mmadụ, ndị obodo na-agbazi ọsọ. This boy nwere mpịampịa hotel ọ na-alụ n'ịkpa. Hotel anwa ekweghị nlụsị ọ rapụ edie. Werezi ebe ha na-akụzi ome ebute ndị mmadụ ọdọ mpụọ ha ebe anwa ịma na ọ na-eme mmadụ kụgudo ome lụgudo ụlọ a na one day a na-atụpụta ya. Ịmana this boy na-akụgude mma mụrụ ife gba anya ọtọ kụgude mme ife mme ya na-eti nke bụ na mama ya na-ekwuzi na this boy na-etiri poison na nne shegodo nwata na-agba nne ya ọtọ nne mụrụ ya mụ ọ na-agba ya ọtọ ebe ọ na-akụ ife maka ajọ ọgwụ before so megide ife a community fa ama mmadụ 10 or 15 ndị asị na okele eke ma ndị n'obodo oyibo okechi onye ọbụla wụsa na ana ndị a wee na-ata kọnkịrị o ji ogwupuo ebe ha lụrụ ụlọ gwupuo ahụ fensị na ọgwụ ebe anwa nwere ife na-ekwule ife a ndị be anyị ga-ama eziokwu. Youth must rise. Ụnụ ụfọdụ ndị na village nwude na-ekụba ife nwe ihe ọ ga-eme ụnụ atụzụ na ha egwu. Ụnụ ụfọdụ ndị a kwụnị okwu tibi ife and the worst thing na asị na o mere ndị youth aka nkụchasị nke bụ na ndị youth kịtazi nọ ebe anwa anaghị elewu nri ọnụ so isi ha tie ife ha na-agba ọsọ ka gịnị na ha enweghị ego ije polisi. Kịta ndị be ha nọzi obodo oyibo etigo okwu ya ọnụ akpọzie polisi abịazie ka eme ya arrest this man wee gbafuo. Kịta na ọ nọ at large afụberie. Watch the video iwepụ aka na ihe ọjọọ maka na ihe ọjọọ ka na n'ala Igbo ka mụ na gana abụọ mụ na ekwe watch. Ọ bụrụ na m metara onye a n'ife ọ na-emenụ ife ọbụla o ji wee tụọrọ m mma agwụchiela ya azụ. Ọ bụrụ na o chere m ma mmadụ bịara onye ọbụ o chere m njọ bịakwara onye ọbụ. So get there, push that up. Elu na alị ya mụ
Ya ba ko e gbaguru m. Ya ba ko gbaguru so ri be meta. Wo yan so we question na challenge. O we na o we to lipo. Obodo. Opo ezi obodo. Igbo okenye. Yes. Question now one way, but now on we hope. I say I think go kwa mna na nni ma ọ bụ team man na mmiri ma ọ dị Iberia na you will try question it. So I'm try that question no nwere bụ eneji akwam afa ndụ mmadụ na arụsị shi arụsị gbuo ha ike na jere ihe anwụ ihe akpọ ndụ mmadụ pọkịta na akpọ ndụ mmadụ na arụsị ịkpọcha afa ndụ mmadụ ịgbapụ egbe shi arụsị ga-egbu ndị a onye akụchọ nta you na-eme ya ka ị Ihe na-eme ego omenala. Ana m ejo. Hold on. Ihe na-eme ego omenala. Ọ bụrụ na ibe m ihe ọma, ihe m tụta anya ọja asị m ka iji wee fụrụ m n'obu ma afọ ọgwụ ụgwọ. Ijekwa ịza anị m gotere. Mgbe ọbụla mụ na ọ dabalụ m na mmadụ onye ọbụchi m anyị adụ m n'aka. Ife a na-aza azụlikwa isi. Na ọ bụrụ ije na-esa anị m gotere. Mana ọ dọkwa anya na nweta anị m ị na-azụ ka isi iteelu m mma iteelu m njọ ya na tanokwu. Okenye afọ n'okwu na ọbụla Aku mungkin ibu aja, macam mana aku dah ibu aja, aku kirim ni. Mana Chineke pemenang. Ane pun mau kerap pemenang, mau nyufu mau nyen. Pandung kono ni man. Aku bom sembenya mau dah wang, kain nak kecukun. Mungkin api mau tu, macam aja bunyi doa na. Boleh. Siapa bawa ni hidup mungkin. Mungkin aku mah dia pun dah tahu tu bom apa. Nak aku mungkin itu, nak mau wang nampak, nak mau kenapa mau nak dulu mau bom. Mana apa no mau wang ya, no mau kem mau mana aku mah dulu. Distrazione. Aku dah mereka gua kan. Asyik megidam dufanya aku. Aku mana tomat. Akam joko dah bro dalam je, bingi mau na unya jimu unya ge. Gua mesti futar. Mata batas no sih. Mau ya jam aja, baju sendiri dah futar. Anu aku mesti aja. Umur parane mo va do na eku e mari gini so ogura efa chiku ma ko onyo opu de ya na egbu na ato oga na erushi ipo pa mbo shi na gwara over gbogburu ike mbi na nkuti amagi msa ga pa nkuti isi na ebele ko otu pare na eje wore ji munu amapa m na ụmụ ọkwa niile bụ na maka ibe do ụmụ mma ha ga-elota m ọdụkwụkwa aka mma ha ga-elota m ebe mgbe nwata amada shi ego m na-atụ ga nye onye m 1000 naira ọ bụgota ka inye m ọ bụgo ụnya ọ na-ekugbu akwa ndị ube njem nwe onu na ndị na-abụ ube njem nwe onu bịa na atụ ha na owe fụra n'ụtụtụ ya na nwunye nnata bụ mgbe ọrụ n'ụbọchị ọbụ mma m shuru atọ shọba ya na ọkpata ibu ọgwụ ọnya na ejigbota nke ụtụtụ du ama be ji ọkpacha ga-efe eri nye ọzọ nwata na ana ga-afọ afọ be anyị ọtọ gbagburu ọnụ na ọ sị na nwa be m were ego m bara anụmanụ Loris ebe ọ bụ na eme ebu ụmụ ọkpara na bakara enyi anụ m na nye mmadụ achịghị enyi na ọ bụ na ekene ntị ebe okwu ji ibe nụ dịkwa ka o bu ha mka nke ọ bụ na ekene mere ụmụ nwoke na ụmụ nwaanyị ọ na-anọ ndụ afọ anyị da Chineke gbe onye gbuo ogbuo ka ọ fụọ mmadụ na-enyere ejọ nwa bụ ukpo ejọ nwa bụ pụta mmechi ihu ụbụ ọ na-achịgbu ibe ọchịchị nche na gburugburu ọkọfụ m na ọnụ obodo bụ unyi Mama tabu tu ya, mama ekele. Unyi ashim na-emenya gị ibe m ga-efu n'ibe ọ bụ na bụ ji fonu na enwe m fonu m mọdụ m na akpa kịta agara m akpọ maka babe nke nwa onogbu
enwe nwata be veteran nwata be nna m ego ma na obodo ọchị na ọgwụgwụ n'ibe ọ na-arụ bụ nwa ife a na-emeta afọ na pent enweghị onye ụmụ ọkpa na imeji ego ka ya mkpata ego ya ruru n'elu rụọ hotel bụ ụgbọ na igi na isi mụsha igo kata anyị emegburu anyị ọ bụ ego eburu ka ọ ji atụrụ na aja aka ma m bụ na-eme ụra onye bịara ofu nwa be m n'ọnwa ndị na ọnwa ọcha egbuchi ikpe na mgba na anyị tinye aka na mgbe elu nwunye anya achị m ya n'ọbụ ha edebe m n'ọnọdụ ọjọọ m na ya ụmụ ihe obe m niile na-aga anụ nwọrọ ha n'ọbụ afọ ego otu ugo unye edebe na ji nwoke abịa steeti bịara mma ego anya ọchị nwoke ya ụrụ anụ jigburu ike chi nwoke na ọbụ ya gwọrọ ọbụ igwe jiburu ọpreshọn ka emere na pakreni bụ ebe m dụrụ ụwa m gị anyị anọ ọkụ dị na mbụ nke taa nwata nye isi opiefụtara ibe m chiri ekene nwa ekewa nna m a na-edo ogbu ibe ọ na-eme mme enye na emume ya nna m ọ bụla ibe ome m nye gị ya na ọ babụ na ọrụ gotu anụ mkpe ekperachi m anịba mekpafụkwa na mba n'oge ha ga-ekpe kpe ọnụ chukwu kara enugwe ka a na-ekpafụkwa ekene nwa ekewa nna m a na-edo ogbu osi na-enweghị nnụ ka nye ego ya jiri uru n'elu a na-afara gị etu enwe ndị ọ na-akuchi ya denyo chukwu ga-azụ ure ekpere na-azụ ụmụ nwaanyị ụmụ ọkpara ekpere nwaanyị na-atụrụ maka ime ga-atụra onye ọbụla mụrụ nke ọ ga-adụkwụra enwe oke ọkpa emeghe anyị enwe nwata emeghe anyị ọ mụrụ nke a nọrụ ndụ ete maka m ga-efu ya nke jere aka nta m nwere ọgụ bụ oke mendị bọs ure efu oke gbaja ma ofuru agụ n'aka ọkụkọ na bụrụ atụ gaa na onu agọra o si na okwu dịrị chukwu be m n'ọbụ ya na m enye ọba agba nje ọ da akpọsọ ọnụ n'ike m efu na ya nọ n'ọbụ ya gwọrọ ọgwụ na-eji ege gbagbe onye na ụmụ na-evu na ụzọ igwe ọkpara mgbe a gbara onu egbe anọchi o ji ọnụ egwu oshi na okwu dịrị chukwu bụ ibe gbarụ nwoke pọrọ isi egbe n'ugboko ndị pọrọ isi shi mama m ze ọchị na ma ga-abịa ejọ nwa chemu mfụrụ nwata begun na-ejiri n'ime na anịshi anya n'elu shi anya na eke okwudiri adụkwago na ya ọ si na ego nye na-ekwugwu na ya gwabara na ego nye mana 1 naira nye na eshiri nna ya tegara ego ufu na mashin ya gbara ọkụ anaghị m achị etụ achị m oruo ya na ahịhịa ife akwa gara emekpopiri anyị ndị isi nwoke ndị isi nwaanyị na ụmụ na ọ naghị nyeba na ụmụ egbe na ụmụ eji ha na nwa mụrụ ga-egbu mmadụ ọzọ na ụmụ ọkpara onye ọ bụrụ ya merugochie na arụfụmọrụ ekere ofu ọnwa ya ji etu onye na-erụchibu nke o jeriri egwu jiri akpa ejere egwu natara ọbụla oge ka ebu na ụzọ amaka bashie ndị ibe ji gbuo oji ya si anyị ga-eme egochie e mere mgbe ike ọkpọ ya n'ibe na fon ọkpọ ndụ nọ na Abuja